Ethics doesn't grow on trees. Ethics and value grows from a cultural foundation. Kedu ndị Igbo si debe their society, keep their society so that this value is part of it? Igbo pre-colonial social management organization is hinged on what you call the Umunna. Umunna as a way of organizing Igbo society before the white men came had a set of values that they depended upon that accounted for their survival. Yes. That gave them sustainable development. These are communal values. Umunna values. So ndị Igbo nwelo ifefa tụkwasịrị obi ifefa ji achị onwe fe ifefa na-afa na-asọpụrụ ọ na-abụ famenya fa ji eso wee asị na mmadụ bụ mmadụ ọ bụ na imere ife a ebụrụ nsọ anyị asị na mmadụ bụ mmadụ na mmadụ bụ mmadụ bụ na onwe ife ọ na-asọpụrụ obodo wepụta na mmadụ bụ mmadụ bụ na onwe ife onye a na obodo si biko sọpụrụ ife a ya asị na onye nke a bụ mmadụ. Yes, and one of those things is the value of the human being. The value of the human, value of life. Yes. Igbo, value of hard work, value of respect for elders, and the value of democracy. Igbo democracy. Yes. Igbo democracy was an indigenous concept of democracy. They were democratic values. The Umunna, yes. Everybody had a voice. Yes. Yes, you can't. As an Umunna, na obodo selo ofonye. Ofonye nwere ike onye amalichia. Yes. Mana ofonye nwere ike osiela obodo elisi anya. Mana onwere ka obodo siela ofonye. Oligbo onye. Yes, no matter what he is. So onye ọbụla. Yes. Everybody is a child of the community egregor. What the French called egregor. The spirit of togetherness. The spirit of Umunna. Ibekọta ọnụ. Asị na anyị ọma mmiri ọnụ ọgbọ ofufu. So ndị Igbo welo ka esi anyụkọ ọma mmiri ọnụ. N'inweke ego ọ bụrụ na ị nwere ego asị ebe ka ego asị. Kedu ife ego ebe ka onye asị weta ego oji? Kedu ife ọ na-eme? Kedu ife o ji wee bụrụ? Ego ji wee pụta asị onye mụrụ onye a echi ịnụ nwaanyị na Igboland a ga-asị onye a na-akwado na onye bụ nne ya eji ajụ ese si kedu nne ya kedu ife ọ na-eme onye obodo ji eje mba onye obodo tụkwasịrị obi onye a bụ mmadụ. So the person, that's what we call the person in community. The person in community values. You cannot live above the communal values of ndị Igbo. Nya bụ the vivacity, nya bụ the vibration, the vibrancy, the dynamism of Igbo sustainable development. And once ndị Igbo bido rapụba ife a niile nsogbu wee dị. Oribata. Ịtọ mmadụ ba igbu mmadụ bịa. Ndị mmadụ enwere ife eji ndụ wee kpọlụ. People are ifo mmadụ igbu mmadụ abụrụ ife ọbụla. Eweweze ndị asị nọ ndị na-atọ mmadụ. Ndị kidnappers, terrorists, roaming the society. Ndị mmadụ je kpala ego pụta. Onwere ego ajọ ebe ka onye asị wee kpata ego ya. Apụtazi asị mba na onye anụwa bụ na o ji ego na o ji ike is a corruption of Igbo morals, corruption of Igbo morals, corruption of communal values. Asị mma nwoke abụrụ ego abụrụ aja ife mana asịsị mma nwoke at the expense of obodo ịdị mma. So mma nwoke is not and it's not a concept of the fundamentals of Igbo society. Yes, mma nwoke akaro mma obodo mma. Onye nwetara ego nyụkwasịrị mma obodo mma mmiri gbalịrị mma obodo na-asọpụrụ mma obodo maka mma obodo bụ nwa Chukwu. Mosiri Obiora Ike sị m na Vox Populi voice day. The voice of the people is the voice of God. And I can see that Monsignor is one of your mentors. Of course, he's my mentor. One of principal mentors. Yes, because I can see a work, integral development ethics, governance, and human rights in African context. That's right. A work that is done is a first script in honor of Professor Ike. Yes. And you are a major contributor in this work. Of course. I was one of the editors and one of the major contributors. You know, he's a global respect for a man. Monsignor bụkwa na onye pụtanụ at a point. Ọ sị na mmọnwụ abịago ụka. Mmọnwụ abịago ụka. The masquerade culture in Udi Ezeago is something that is globally recognized. Just like in Igboland. But at a point he said, let every masquerade become bereft of any criminal attachments. Igbo ọgwụ, igbu mmadụ, ịkọnsị. Maka mmọnwụ bi ụka ọmagonye Jesus Christ bụ. Well, mmọnwụ nke akwa dịkwa open for debate. Well, mmọnwụ abụrụ nwanne Jesus.
Because now ụfọdụ believe that not because na ndị ụka bịa wee wepụsịa ife mmọnwụ ji bụrụ mmọnwụ mba ụka abụrụkwa ezigbo ụka. Okay. Gee ntị. Kọwalụ m ọfụma. A sị na Chukwu anyị na-efe bụ mmụọ. And ọ sị onye ọbụla chọrọ ife ya ga-efe ya na mmụọ and eziokwu. Igbo na-ekwu eziokwu. Igbo mana mmụọ ka anyị ji eje n'ụnụ. Mmụọ pụtalụ ịgwọ ọgwụ ka igbuo mmadụ. Ịgwọ ọgwụ ka iri ego mmadụ. Ịgwọ ọgwụ ka ọ wee bụrụ na ịghọgburu mmadụ. Mba, ọ bụrụ mmọnwụ Igbo. Mmọnwụ Igbo na-eme ezigbo ife. Ike o ji bụ na ọ pụta onyele mụ na-abịa n'ụgọ ọfọ gọọ ebe ebele ndị nọ na arụ na adụrọ ọbọfa arụ adịfa mma. Ọ dị mkpa kafa mmọnwụ bịalụ mmọnwụ abịago ụka na-eze agụ ma ọ sị na sị unu ncha bịa ebe na fancha mmọnwụ wee bịa akwụsịsị iji ọgwụ tie mmọnwụ. O nwee ife United Nations UNESCO kwu n'ife ọbụla gbasara omenala obodo. Our way of life, it should be inclusive. Way of life should be inclusive. Yes. It should not exclude any member of the society. Any cultural group any member of the society. Yes. So when see ị na-eti mmọnwụ, ọ bụrụ na asọrọ ka nwaanyị bịa malụ mmọnwụ, mana a na-eti mmọnwụ ịrapụrụ ụmụ nwaanyị fapụtara na-akụrụ mmọnwụ aka nụ. Yes. A na-akwalụ mmọnwụ. Ijele pụta, ụmụ nwaanyị pụta na-eti na nnukwu mmọnwụ nwaanyị and ọ ibe niile. Mana ịpụta melube, mmọnwụ pụta otu anụnwa na-emelu. Ọ dị ka ife mere na Nsukka last 2 years. Atụ na Oriọkpa wee tiketa one girl ife nọọsụ. Nsukka niile elders, traditional rulers, onye ọbụla wee bata. Oriọkpa ọbụla ga-abịa were nọmba. Imekata meluo mmadụ arụ ọbụrụ Nsukka ka ị na-represent. Yes, ọ bụrụ Oriọkpa ka ị bụ. Ọ bụrụ Oriọkpa ka ị bụ na ori ka ị bụ. Iwelgo the canopy of Oriọkpa na-akpa alụ. Which we cannot allow. We don't allow it in any part of Igboland. We should start making our cultures, festivals, ka ọ bụrụ centers of inclusion, respect for diversity. Ewe kwesịrị ka onye Anambra ọjọọ Arochukwu a na-eti mmọnwụ ịnọrọ ebe a na-ebili na-etu omenala fa isolu na-ebulu ife na ibulu Anambra ịbịa na ụdị eze agụ dịka na Enugu steeti ọ nka na ebe a na-eme ife na ọmụba na-eti egwu ị na-agba egwu agba egwu abụghị ego onye ọbụla adịghị enwe aṅụrị Igboland abụrụ Igboland. So omenala nsọpụrụ na-asọpụrụ ife gbasara iwu. Our values, we need to resuscitate it. Okay. And cut off the wrong people, the bad people, the criminal element, the actual Zedibafa. In a blanket approach, a blanket approach is also poisonous. When there's one mother and Igbo categories of masquerades and masquerades that have responsibility. Yes. Leadership responsibility. That's right. They are not for entertainment. They have a mission. They have things they are protecting. And there are set values they are designed to protect. That's right. There are masquerades that are for entertainment, that people can dance with. There are masquerades that are for war. So when they come out, they are warrior masquerades. And therefore, they are not in entertainment. It is important that there are also masquerades for worship, for ritual worship, that this masquerade is for adorning a ritual moment. So it is important in classifying because each of them has its own ethics. The masquerade that is for worship stays in the worship environment. You will not take the masquerade that is for worship and go and introduce it in an entertainment environment. Then it will destroy people because its dynamics does not fit. So I think that while we have a need to look at what the universal ethics says about it, it is important that categorization is also needed. I don't know what you have to say about that, Prof. Well, the categorization is well noted in Igbo cosmology and ontology. Cosmology is about our worldview. Okay, in Igbo worldview. In Igbo worldview. That accounts and explains our Igbo-ness. Everything is well taken care of. And what we extract from Igbo cosmology, Igbo ontology, our values, hard work, respect and worship of the Creator. Yeah, divine, one God. The divine, one God. One God. Our forefathers don't play with that. Chukwu, the big God, the ultimate creator. Eze-Ebube. Yeah. If you don't honor and respect Eze-Ebube, the rest of your experiential existence will amount to nothing. Now, withdraw our values
from Ezebube. The Jews call it Jehovah, the Lion of Tribe of Judah. And once you download those things, you are called upon to obey and to live by those values. Now, if you look at the picture of the Igbo lifestyle, pre-colonial lifestyle, and those who still capture the purity and the integrity of Igbo cosmological integrity and ontology, they will resemble the Jews. We are... Or the Jews resemble us because we are older. I don't know. The point I made, there's a correspondence. Yeah, of course. Between our belief in the Supreme Being, yes, and the Jewish belief in the Supreme Being. And if you look at our values, it's similar. Mm-hmm. That correspondence is mirrored in every aspect of Igbo existence and that of the Jews. Yeah, because there's only one God. Yes. And we're in touch with the same God. Yes. You know, we're drawing our energy from the same God. That's right. Yes, so it cannot be contradictory. So, ethics doesn't grow on trees. Ethics and values grows from a cultural foundation. There is an integrity that is hewed in communalism, African communalism, Igbo communalism, from where these things are thrown up. And if you live in accordance with them, if you pattern your personality, pattern your attitudes, pattern your way of life, pattern your leadership vision, pattern the way you manage your resources and society, you relate to others, then you'll be successful. And that is why the Igbos talk about hard work as a value. Not just belief in the Supreme Being. The Igbos believe in respect for elders. Because elders mirror what you call the spiritual anointing of Ezokike, of Ezebube. Elders mirror experience that if you are committed and you are true to Igbo values, communal values, God will make you a success. Because they say the power for wealth belongs to God. He's the one that gives it. So an elder that is in community, an elder is a personality of values in Igbo communalism. And such an elder that mirrors and reflects such communal values, Igbo communal values, in a true sense, God makes him a success. Yes, and that is why our forefathers do not play, our community does not play with our ancestors. You know, as a continuing, as a flow, from youth you go to elder, from elder you go to ancestor, and from ancestor you reach God. Mm-hmm. So there's a continuing in the Igbo dealing with this kind of thing. Brilliant. I mean, I'm happy. The way you present it is very impressive. That's why if you watch Monsignor Obiorike, you know, Reverend Monsignor Professor Obiorike. Yes. Chief Executive Officer CJAB. Executive Director, Globetic Geneva, Switzerland. Is a man. He doesn't speak from both sides of the mouth. The book he wrote on Africa talks about African communalism, African communal values. He said that the integrity of the African personality is drawn from those values. When you live those values, you embody those values, you capture those values, you reflect it in your businesses, in your relationship with others, that you speak with power and authority. Wow, brilliant. Monsignor Professor Biorike, I call him a Renaissance personality. Wow. I'm very proud of him. He's my mentor. And he keeps talking about this African communalism, African communal values. Rooting everything. Igbo communal values. Rooting everything. Yes. Well, I'm sure that I know Monsignor, and I'm sure that he will one day, hopefully with your help too, we will be able to get him to come. No, he will be very happy to come. To come to our studio and help to awaken this generation to the gold value of Igbo culture and civilization. Because it's an amazing gold value. Professor Ume describes it as Ndigbo. We are the people of the first extraction from God, you know, and the purity. And that is why our people symbolize Nzu, the purity of the earth, of interaction. It's so fundamental. So I am happy that you, and you are in this organization. It brought me into Globetics. So tell me a bit of this Globetics. What do they do? Globetics is the first point of call on global ethics, on responsible leadership. Across the world. That is. And there is... If you have to describe it in Igbo, how will you say it? Masina, if obuna gbasalo ezigbo omume, ka esi achị obodo, Igbo onye China, ka ị ga-esi eje na China eje weta ife bụ ezigbo omume fa. Ifefa ji wee kpọrọ ife, eji wee wee ndị na-achị ọfụma,
Fajen Arabian countries, eje weta nke ndị Arab. Eje South Africa, eje weta nke ndị South Africa. Mụ obi ọrụ ike welu nke ndị Igbo. Oh, fantastic. We jebe globetics. Fantastic. And even at that, we are looking at pre-colonial cultural values. For example, Julius Nyerere talked about Ojama as a core set of values that account for good leadership and sustainable development all over Africa. Within Tanzania, I think. Exactly. Rooted in Tanzanian culture. Rooted in Tanzanian culture. Yes. Manobi Orike came and talked about our own Umunna. Okay. Umunna core communal values. Wow. Ndigbo communal values. As our own culturally rooted set of values that account for ethical leadership. And it has been my passion since I got into UNESCO in cultural heritage management to promote those core set of values. Capture Umunna.